Yes. Grigori keleno. Hey. Cha. Osi keleno. Yeah. Cha. Oru keleno. Yeah. Cha. Isu keleno. Yeah. Njaba keleno. Yeah. Amiri kelezono. Oh. Onye si na amị ala agaghị adị. Ya were nkata kuru mmiri. Ya nwere ihe ọ chọrọ. Ihe anyị na-eme anyị anaghị agọ mmụọ. Anyị na-efe Chukwu, anyị na-akụziri ụmụ anyị ihe ha ji ebi ndụ. Ihe anyị na-ezi ha ụzọ ha ga-eji bara onwe ha uru, bara obodo uru, bara ezinụlọ ha uru. N'ụbọchị taa, ọ ka mma na onye ọbụla ghọtara ihe anyị na-eme. Ejije ka anyị na-eji akụziri ụmụ anyị otu ahụ ihe a kwuru n'ime ụlọ akwụkwọ n'ihi otu esi eme ya n'ezi. Ọ bụrụ na ha na-etozi, ha ga-aghọta kpọmkwem ihe ahụ anyị mere taa. Ọ dị ka nga a na-akọ akụkọ ifo, mgbe o ruzie nwata hụ ihe eji akọ akụkọ ifo na ihe mmụta dị na ya. Anyị ga-echi ndị a echichi sọsọ na St. Gregory ọwụ n'ime obodo. Ọ họpụtara ha, ụmụaka ibe ha pịrị aka họta ha n'ime ụlọ agụmagụ ha, malite na ndị nke n'afọ nke mbụ ruo n'afọ nke ise. Ọ ụmụaka ibe ha dere anya sị na echichi nwere onye o kwesịrị ga-anọchite anya ha ọ bụ na abịa gbakọ ihe eji akpa nkata maka ọdịnala n'ụlọ akwụkwọ anyị. Ya bụ ndị JS1 to JS3 to SS1 ha ga-enwe ndị ga-anọchi eze na ndị ga-anọchi igwe prince ụmụ igwe. Ha kwa ndị ga na-esonye na mgbe ọbụla igwe kpọ oku na St. Gregory. Ọ wụzi ndị SS2 ga-awụ igwe nke a na-eme igwe St. Gregory sọsọ ụkwa ha na Amịrị. Editronu n'igwe no. Mba, editronu nwere igwe Amịrị. Sọsọ na St. Gregory ka igwe ọla chiri taa ga-achị. Yes. N'ụlọ ọla chiri taa n'ime St. Gregory ka ọ na-achị. Ụwanụ na-aka nọ, akwụkwọ anaghị ebikọ nọ. Ebe ụmụ akwụkwọ ibe ya nọ ka ọ na-achị. Ọ naghị achị ndị oru, ọ naghị achị ndị ọsụ, ọ naghị achị ndị isu, ọ naghị achị ndị Njaba. Ihe ọ na-achị wụ ndị St. Gregory Amịrị. Mana ọ bụ ihe anyị si ha mee ka ha na-eme, anyị na-agbaziri ha olu. So, na-enweghị oge ọbụla, ụmụaka ndị a, ndị Igbo si ugo guzo ya achake. And onye a na-ekiri ekiri anaghị ekpo ntụ. Ha na-anọchite anya ibe ha n'ọgbakọ. Ha ma ama ihe dịrị ha ga-eme. E nwere nkwa ha kwegoro bụ otu ha ga-esi na-esi iwu ụlọ akwụkwọ, otu ha ga-esi na-eso ihe gbasara omenala, otu ha ga-esi na-eso ntụziaka ndị nkụzi na-enye ha. Ha abụrụgo ndị nze na ọzọ. Ha ga na-eze ihe ọjọọ, na-azọkwa ndị mmadụ na ihe ọjọọ nwere ike ime ha n'ime klaasị ha. N'atụfu mgbe anyị ga-amalite n'onye nke ikpeazụ na JSS1. Ọ bụrụ na mmecha nke nwoke, ụfọdụ nkụzi anyị na-esokwa nhazi ihe omenala n'ụlọ akwụkwọ anyị ga-enye aka nyawa ụmụ nwaanyị mgbe olu na ihe eji achọ ha mma eji anọchite anya ndị klaasị ha. Ụlọ akwụkwọ anyị nwere nwoke na nwaanyị na onye mbụ a na-akpọlite na JS1 na-abịa nso. Esimbe sekpuru ala ikpere ala nwa ewu ji aṅụ nne ya ara. Ọnụ na-aka na ọ dịrị izi. Yes.
Ịkwụwanụ n'aka na ọ dị izi. Anyị na-anyanye Prince Esimbe Kosi Sochukwu. Prince Esimbe Kosi Sochukwu. Mama ya ọ nọkwa hie. Ndị ya chewe ozugbo chewe. Eji achọ ya mma. Ile mgbe ngiri mere. Ọ bụ ihe a ga na-eme gị obi ụtọ mgbe ọbụla chetara na gị ma na enwere ọkwa etinyere gị. A na-agbakwa gị mgba aka iji chọọ gị mma dịka chi gị si chọọ gị. Ụwa n'aka anya agala ihe esuru. A na-enye gị akụpe ị ga-eji na-ekwupụta ihe ọma na-ekwupụ ihe ọjọọ. Ọ dị fada anyị iwe onye mmemme o doro gị anya. Yes. Aka abachana ya olu baa ya aka ọzọ n'isi wọchị anụ. Ị ga-ama na ị ga-achake ma ọ wụgo buzo ya achake. Kwụọnụ n'aka nụ. Ị ga-akwụrụ n'eziokwu n'ebe ụmụ klaasị gị nọ na-agwa ha nke eziokwu atụkwara ha asị ma mbọ hụ na ị na-edu ha na ụzọ kwụ ọtọ. Gwazie ya aha echichi ya bụ taa dịka Prince na JS1 anyị na-agbanye ya aha Prince Omekanaya 1 of St. Gregory College. Tonya Prince Omekanaya 1 of St. Gregory College. Prince Omekanaya 1 of Gregory College. Let's appreciate him. Let's appreciate him. Chọrọ na ya something o kwesịrị. Nwa eze weze. A ga-akpọlite Princess nọ na JSS1. Okafor Princess bịaba. Chinaza Okafor Chinaza. Okafor Chinaza. Princess Chinaza Okafor. Princess Chinaza Okafor. Kwụwa ndị na-aka n'ọdịghị izu. Ihe a ga-awụ simbụl iji awụ ezigbo nwa nye klaasị. Nye famili gị nye obodo gị. Kwụwanụ n'aka n'ọdị izu ụdị aka ala akpụdịkwa aka ha ebiko n'ụlọ. Mama ya abịala mama Chinaza Akụnna ya. Mama Ana m agbanye gị mgbaka ka ị zere ihe ọjọọ niile nke na-eme n'ime skuulu niile ị ga-aga na ndụ gị na nke na-eme n'ụwa niile. O nwekwara ndị ọzọ ma Chinaza nga adịdị? O nwekwara ndị ọzọ madị Chinaza nga adịdị? Owu ọsụsọ nne ya na nna ya ka ụnụ hapụrụ. O nwekwara ndị ọzọ na-eme Princess appreciate. Chinaza, ana m ekpunye gị okpu ndị Princess a ka ị mara na iwu enyo nye ndị Princess ndị ọzọ. Ka a na-ekpunye gị ihe a, ị ga-ezere ihe ọjọọ niile. Wụrụ ugo n'ezinụlọ gị. Kwụwanụ n'aka n'ọdị izu. Afa Princess gị bụ Akụdiya. O nwekwara ndị na-ezute Akụdiya biko nụ. Ọ gịnị na-eme n'ụlọ? Ọ bụ igwe ka anyị ga-akpọlite ka anyị nwee ike ịchọ igwe. Dịka m si kọọ ihe igwe mbụ anyị na-echi na St. Gregory. Igwe mbụ na St. Gregory. Yes. Apịrị aka hata ya. Awụdị mpompo nwa. Ọ dị ka ihe agụrụ ihe ọgụ na ụbọchị taa. Ọwụhụ ịma mmadụ ka eji mee ọwụ ụmụ klaasị esi na echichi nwere onye o kwesịrị. Ụmụ akwụkwọ ibe esi na echichi kwesịrị ya. Ya bụ anyị na-echi ya. Ya bụ ikikere e nyere m dịka onye nlekọta na nchịkọta ụlọ akwụkwọ. Anyị ji na-anabata nhọpụta nke ụmụ akwụkwọ ibe gị na ị ga-abụ igwe na St. Gregory. Igwe tolu n'igwe. Ya bụ eji mgbe ụlọ na-achọ gị mma. Ị na-ejitere gị igwe ọkpụ ahụ dị ugwu Chineke nyere gị. Ị ga-ahụ ị ga na-achọ kemgbe ọbụla. Biko ka ndị mmadụ nwee ebe ha ga-esitụ afụta ụzọ. A na-agbanye gị mgbaka. Ịgwa gị na aka igwe bụ aka ngozi. Aka igwe bụ aka na-ewetara mmepe na ọganihu. Ị gaghị eji aka gị eme ihe arụ. Ị gaghị eji ya gị ije ọjọọ. Ị gaghị eji ya abụ mmadụ ọnụ. Ị ga na-eji ya na-agọzi ndị ị na-achị.
Igwe St. Gregory, anyị na-enye gị akụpe ị ga-eji na-ekubata ihe ọma, sọsọ ihe ọma, na-ekupụ ihe ọjọọ. Ewu ihe ọjọọ ọbụla chọrọ ịbịa na St. Gregory gị were akụpe kupu ya. Ma ihe ọbụla ihe ọma ji na-ekubatara anyị, ma ndị ga-enye anyị scholarship, ma ndị ga-arụ hostel, ma ndị ga-arụ classrooms, na ndị ga-ebutere anyị kọmputa na-ekubata ya. Ọ bụ ihe anyị jiri na akụpe ka ị na-eme. Mkpọ igwe ị ga na-eji ya gbaa mbọ hụ na o nweghị ihe ọbụla nwunye obi okwu ga-anọchiri gị n'ụzọ ọrụ gị. Ị ga-eji ya na-ezere ihe ọjọọ ọbụla ma nke ndị iro ma ndị mmadụ tụsara gị n'ụzọ. Ọ bụ ị ga na-eji mkpọ na-eme ejikwa achọ okwu, ejikwa akụkụ mmadụ isi. Ọ bụ ihe eji abịa ịta. Orule mbosu je wiri. Ana m ekwu ego okpu igwe ịgwa gị ihe ngwụ prịnsịpal ọwụ ụmụ igwe St. Gregory. Dịka igwe mbụ anyị nwere na St. Gregory. Bịara ụlọ akwụkwọ anyị, ọ ga-ewetara anyị ihe ọma, wetara anyị mmepe, wetara anyị ọganihu, wetakwara ezinụlọ gị nsọpụrụ na ugwu site na Kristo onye nwe anyị. Anyị na-eti ya igwe akụziere nwata ran na St. Gregory College. Igwe Roland DJ were nwayọọ mmiri ọ ga-agba egwu. Igwe ọpụtala nna mmanya ọwa ilelekwanị. Igwe ọpụta mmanya ka ọ bịakwanị. Tony ya igwe akụchinyere nwata. Igwe akụchinyere nwata. Ị ga-aka nka. Igwe mmanya ọwa ọpụta wee dị baapụ. Igwe. Na St. Gregory igwe akụchinyere nwata na St. Gregory. Ọ sịchala biko Fọrọ lọọlọ, chee ka anyị mechie ihe lọọlọ. igwe kwuru ala ọlọ wepụta. Okay. Pụọnụ n'ụzọ ka ndị mmadụ hụ ụzọ. Ikere St. Gregory's College nyere m na-anyawa gị ụgbọelu ka inyewe ugo dịka ugo eze St. Gregory. Anya nwanne ya ọya. Mgbaka ndị a na-egosi na ịbụ lọlọ and cheta na lọlọ ga-enye dị iri n'orie, nye yiri n'afọ, nye yiri n'afọ. Ọwụ ya ọwụ. Ọwụ ya ọwụ. A na-ele gị ihe a iji pụrụsịa ihe ọjọọ niile nke ga-abịa na steeti Igwe, nke ga-abịa na St. Gregory's College, nke ga-abịa na Fati. Tienụ ya maịkị n'ọnụ. Anyị na-ekpughe gị okpu ugo eze St. Gregory iji gosi n'ịbụ ugo St. Gregory. Agwa gị ga-ebutere anyị more population. Agwa gị ga-eme ka ụwa niile nụ aha St. Gregory's College. Lọlọ, gwa anyị aha eze. Lọlọ Ojiugo. Lọlọ Ojiugo St. Gregory's College. Mmiri ọnụbanga. Abịa ọnụbanga. Ekitieli ọfụma akpọ ole oyi n'ụkwụ ka ọkọịkọị nyekwanụ ya ndụmọdụ ya ejibere ya akpụwa igwe isi. Mpa ya si na o ji 50,000 naira.
wee na-akwadoro ala akwụkwọ echichi ga-aga ebe a biko nụ. tụọ nna aka Ala akwụkwọ agaghị ọtụ biko ugo nụ. Gbatakara aka. Exactly the retrieval of the bomb. Biko, ọ na-egwu. O na-echiele na. Yes, sir. Yes. A minute more, kaka. A minute more, I find also. Bịa ụmụaka lachie n'azụ. Ndị ọzọ kwadobe, a na-agụrụ akwụ nwanne ya na-eghe.